S model Agịnịkwa lifestyle. Ọkụlụ ozugbo ya ka ọkana ọ na-evu m ajụ Millicent. Onwe gbasara gị na why not ị ga-akwado ebe ị na-aga? Kidnap stars na ọ ihe omekpọ ka ị na-akpọ ụka na onwe gbasara gị na ụka. Onwe nne Jos na mụ nwa na mụ achọ Jos ka na anụ ala. Anụ nwa na ihe gbasara why not ịgafe mmiri mee ka ịfọrọ na mụ achọ sịrị sị nnọọ ka pin m dị na ya. Anyị were na-achọ kpochie ya na. Ka ị na-achọ ya ka wepụta gị wepụta gị ebe a. Onwe gbasara gị ikwu biko ya ịgafe ịgafe gaa ọnụ gị. Onwe ezi nke Gwa gị ezi nke Nye m tenke ma ma ọ ka nọkwa nsọpụ ọ gatebekwa aka. Nye m tenke ma bute ọnụ naba. Anyị na ọ mụ na gị so bịa. Ọ mụ na gị so Na bịa. Jos, obere ihe ọbụla m si ime na Jos na-etiri m anya. Nsogbu adịrọ ma ị ga-esi ya na ọ dị. Ọ bụghị ire okwu ite okwu ọzọ ị ga-agwara aja ya. Amụkwa m ihe m ji agwara gị.